Ọ bụ na ige ntị n'akụkọ ọfụma, ị ga-anụ ife onye ori ụtaba na-afụ. Akwa ebube, akwa ebube, akwa ebube, akwa ebube. Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m ka one ka one, anya m ka one ka one. Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m ka one ka one, anya m ka one ka one. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Akwa ebube bụ onye na-agba ntarị nne. Oge a ka ndị befa ji wee libie nya bụ afọ. Ebube. Maka na ọ gbatakatala anụ, gbatakata anụ. Apụtazi ọ na-akpa nga. Ndị befa wee loo n'oge si ebe a wee pụọ ọgaranya nke afọ n'ụlọ ebe dị ka ya. Mana emechasịla wee nwee nnukwu ọdachi ebe na ọ na-agbanya bụ anụ. Akwa ebube, akwa ebube, akwa ebube, akwa ebube, akwa ebube melụ gịnị? Akwa ebube melụ gịnị? Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m ka one ka one, anya m ka one ka one. Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ? Ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu, ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe. Anya m ka one ka one, anya m ka one ka one. Ogbenye dịbụ mbụ adị. Ayo, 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 ayo. Nnukwu ọdachi n'obi fedakwudoli bụ na o mechasịrị ebe ọ nọ na-achụ nta. Ebe ya na anụ na-agbalị n'ime ọfịa, wee si n'elu wee daa, wele anya na-abọsọ n'osisi. Mbọsị a bụ mbọsị ikpeazụ ọ kwudebe. Oge ọ nwere nwanne na-enyere ya aka, onye bụ onye sọtara ya asọta. Ndị be anyị unu mana a na-atụli inu si na na onye ajọ ibe
onye aja arụ mmiri na-afịa n'eze o terọzi aka nwanne enu na-enyeli aka mesịa ya na onwe wee nwụrụ Akuko achọkọtazi ife oge mechọkọta ife oge ma ọ mara bidozie tụtụba ụmụ ife ntụtụ zube ọkụkụ mmadụ ndị eme ụmụ ife dịgasị anya ndị mmadụ atụrụ anya na ọ ga na-eme ekwesị na o nwere ife mere nya nwe emeli ntị ka a mara ife ọ na-akọ nke ka nke na mgbe mmekọta bụ na a ga-eri olili n'obodo a akwa ebube jee n'afịa jegote ife dịka ọkụkọ ụmụ ego ndị mfụli ya n'anya na-enye oge bido n'afịa anụ wee tigide mkpu owele ọkụkụ nwụkwasị n'elu isi na-agwa ndị mmadụ na ya gotakwala ọkụ ka akwụkwọ na ya gote ọkụkọ ọ ya lebukwa ilu echi niile abịa na abịa efu ugbe na ọkụkọ ọbụla ka ya lesikwa n'ọba ọkụkọ mmadụ ka o zuru bido mbọsị ya wee gaba arụ a niile ọfụzi ọkụkọ mmadụ na-akụgbu na-eri ebe isi ya na nke a ji mee nke ọsị akwa ya kwụ mbọsị ya gotela ọkụ na onye ọbụla fụrụ mbọsị ya gotela ọkụkọ a akwa ebube akwa ebube akwa ebube akwa ebube kedu ife melụ mmadụ ji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ ji akpụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one kedu ife melụ mmadụ ji akpụlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ ji akpụlụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m ka one ka one anya m ka one ka one ogbenye dịbụ mbụ adị ayo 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 nke mezi ndị obodo fajigwe na-akpụ izu oge ọbụla bụ n'oge ọbụla nwunye nwanne ya nwoke nke nwụrụ anwụ ụtaba ọ sụchasịla ọ na-eji wele enyela onwe ya aka ọ na-elesi ndị mmadụ uchichi ọbụla ọnọdụ na-egwe ụtaba ka o gbugba nkịtị maka ncha bi n'ofu okirikiri ya nwaanyị nụ mesisi ya debe ụtaba anụ ebe ọ na-edebe ụtaba jebe ugbo maọbụ jebe afịa akpa ebube kunye nnọọ jee ebe a jebulu ụtaba anụ nri mkpụ ụtaba anụ nri oge ọbụla nwaanyị na-eti si ọ gị na-eme ibe na-eme ọ bụ mmụọ ka ọ bụ mmadụ ka ọ na-abụnya sụchasị ụtaba ya na-ele ya ji wele enyere onwe ya aka wee na-azụkwa ụmụaka onye abịa daba niile ma ọ nwaziri nke ọ ga-arapụ ya arapụ welu ofu mbọsị nwaanyị achọkata ife ọ ga-eme chakata ife ọ ga-eme ọ mara ojekọsalụ ndị obodo na ndị okenye na-eneta obodo anya na ihe isi anụ mmadụ niile wee zuo akwa ebube wee dobe anya sia na n'ife a na-anụ na ife na-eme na ọ gị na-eme ya bụ ife ebe a ka ọ na wee na-akụrụfe egwu anya na-akụ akwa ebube akwa ebube
akwa ebube kedu ife mmelụ mmadụ bakpụrụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji akpụrụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone kedu ife mmelụ mmadụ ji akpụrụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ ji akpụrụ m n'ọnụ ọ bụ mụ bụ mbụ na-enwere ikwu ọ bụ mụ bụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone ogbenye dịbụ ngwarị ayo ife niile nọ na-agụ ka ọkwanụ bụ na nọ mmegide ka a na-emegide ife nwaanyị elu mesịsịrị nọ ka ekwuchela okwu mbọsị abụ gote ufie chebia na anwụ chebia nọ na anwụ chachachasị ya ufie na wekwara nkwụkwọ chachasị ya n'ọfụma Oche benya bufe na anwụ chachasị ọkpọchasị ahụ oweje weta ose gwebe ose gwechasị tupu ogwebe nya bụ ose ogologo ụzọ je ghee ya n'ọkụ ụbịa niile na-eji abụbụ ose niile na-eji oji kolesi ọkụ gwebe ose na gwechachasị anya gwepụta ya na ufie n'ogbe ufie n'ọbụ nke ogota egota o chesigo n'anwụ gwekọta ya na ose ọnụ olichachachasị anya ọfụma nke bụ na ọ bụgodo onye na-afụ ụzọ ọfụ ama na ọ bụ ose ka ọ bụ ebe a ogwelva niile gbanye na mkpụ ụtaba n'ụgbebe n'ụlọ agbanye ụtaba ndị a na-abịa ezu gbajuchachasị anya ọfụma bulukwe wejedoba n'ebe nụ ọ na-adaba ụtaba anụ a na-abịa ezulu maka na onye na-abịa emenya bife na-abụ bechasị anya ọwụlụ ụtaba anyị dọbakwalịa mkpọ ya ka ọ bịa dọbasịzi ebe wee jebezi ebe ejelu ineta mmadụ onye n'ụba akụ ebube atụkwa anya ọnya kpọọ nwaanyị nụ ọnyarị anya mkpu ka o si arịa nwaanyị na-azara ọma na ọpụtago wee bunye je ebe nụ ọdọbakwa nya bụ ife ọ kwesịrị ekwe wee bulunu ka o si ekwu buluba niile nyesịa na komkom nke o ji wee bịa wee naba na bie olu afọ na bie ọsị ka ya lekene onwe ya anya na arụ wee kwalụ mkpọ ibe na anụ wee tịa welu ibe eji ekwute ụtaba kulu nke o kulu sonye n'aka ya jue nnọọ ọfụma sonye n'aka
nke izizi owelu iwe na akpọli ya mbọsị a wee na-ajụ ya asị malivene m ụtaba welizi iwe wele aka bụlụ ụtaba anọ efi anyị n'ime ọkpọ nke nụ ọkpọrọ ubulu onwe pịa na nọlebe a na-eti na mgbe oyi egbuo mo ife akụ tiketaziri unu na-aga n'elu na-aga n'elu ndị mmadụ wee gbakọba mesịa kedu ife mgbe onye mere o kwere ekwu kedu ife mgbe onye mere o kwere ekwu wee gbakọ wala ọsọ je ga-akpọ mgbe onye ebe ba nọ ebe o jeli neta mmadụ si nekwa na nwanne di na-akwadokwa ọnwụ na ọ si n'igbu enya bịakwa ka ịmala ife mere ya ọ natazi ya fụ ka a na-agbụ ya mmiri ọ jụbazi asị akụ ebubo gịnị mee o kwere ikwu na mgbe egwedakwụkwụ na amụ mụkata amụ akụ ebube kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ikwu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife mmelụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mmụbụ mbụ na-enwere ikwu ọ bụ mmụbụ mbụ na-enwere ibe anya m kone ogbenye dịbụ mgbadị ife mmụta dị n'akụkọ anyị nke a ọ dụrọkwa mma ka iwere ọnọdụ ọbụla chi tinyere wee na-emegide ndị ọzọ